UGWUMBA. Afọ m bụ John Ikechukwu Okafọ. Ibu mkpakọta ọkọnyị kọnyị. Ọganihu a na-anụ unu ya eke nwaanyị bụ hụrụ m mgbada ọgaranya ji anụ ahụ aka m. Ọ gbanitere. Ọkwụfụ ihe ị ga na-ekpe ekpere ụtụtụ ehihie n'abalị dịka nwoke bụ ka ezinụlọ ndị ị ga-ahapụ maka anyị niile mara na anyị ga-ahapụ ka ọ karụ mma ma ọ bụrụ na ị pụọ mana ị ga-ebido na ndụ a wee haziwe ya bụ ihe maka na ọkụkọ ọbụla na-ga-abụ oke na-esite n'akwa ebe nsogbu na-adị bụ na ọ bụrụ na nwoke gbachaa mbọ mechaa ihe niile o kwesịrị ime ma ọ bụ ihe niile ọ chọrọ ime ka ezinụlọ ya wee kwụrụ emechaa ọ na-ada ghara ghara ebe niile a na-etisa etisa ọtụtụ n'ime anyị ahụ na ya bụ vidio na-akpagharị ebe nwunye nwanne anyị nwoke John Okafọ ibu mkpọkọtọkọ ọyịkọ ezigbo onye UGWUMBA ebe nwunye nọ na-ayọ ego na-asị na ha akwụnihu ụgwọ akwụkwọ akwụnihu ụgwọ ụlọ akwụnihu egbozi etu esi elekọta ụmụaka na-ewere ọkụ a na-aga chaji fon outside ụmụaka onye mama onye mere akpọtara mere vidio ahụ wee bụrụ anyị sị kedu etu esi mewie nke bụ na o ruru na anwụsa dara ogbe daruo nke okpu maka na ụfọdụ ime anyị nọ Ibu nso mgbe ọ dị ndụ mara na ya bụ nwoke ji nke ya o jighị ego ọ kpatara nwụọ nkwụ ọ bụ eziokwu ọ na-eme obi sarịsarị ọ na-enyere ndị mmadụ aka ọ na-emepụ aka nke mụnwa ga-agwa unu mana ọ bụghị na enweghị ihe o dewere ọ ga-eji zụọ ụmụaka ya anyị dị gbuo tata dịka unu mara na ọ na-adị na mbụ nwesị ka nnabata onye otu m ka anyị tinye ya bụ okwu ọnụ ọ bụrụ na ị nọrọ tata anyị na gị n'ozuzu n'ụbọchị tata a maara na e nweretara ihe ị ga-amụta gbasara ezinụlọ maka na ihe na-eri nwoke arịrị n'obi bụ na ọ bụrụ na ọ na-achọ ịnakpu etu a enweghịzi etu udo na ịdị n'otu ga-eji dị n'ezinụlọ ọ hapụrụ epetike onye nke m nọ anyị abịakwa ọzọ ezinụlọ Ibu ịma enwere okwu ndị anyị na-ekwu asị ọkụkọ na-enekwa etu esi ahụ ọkwa maka na ọtọ mba ịtọ ya mere anyị ga-eji gwa onwe anyị okwu n'ụbọchị tata site n'ile anya n'ihe na-emere ezinụlọ ya bụ nwa amadi ya bụ vidio mgbe ifuru ya ka ihe gbara gị n'obi ndị Igbo kene m ọnụ ihe izi gbara n'obi bịara na na nwoke ibe m abanye maka na m afọ nne nwoke talụ mgbe ị dị ndụ maka nwoke na-aka nke ụmụ nwaanyị na ọnwụ di a na-aga ụmụ nwaanyị ka ha nwee kọntrol ego so nwoke mụchi ha n'anya ụmụ nwaanyị ejide nke fara abụọ zataza maka na nwoke espanya bụ ego. This is the family of late Mr. Ibu. This is Mr. Ibu's only daughter. See her. Say she wants to learn how to act or she wants to act. See her bikini. She wants to act. Your next movie, put this girl inside. Abi? Yes. Yes. And sorry to ask, I heard that you guys fetch water from the well. Yes, the well is there. You guys fetch water from the well, and because I have not paid the house rent, and they even cut my light since 2 months now. they cut your lights. Yes. They cut Since the lights, we have not. Yes, we have not been no lights since. We have been like that. Every night we go to look for where to charge our phones, and it's not easy. It's not easy. Because the neighbors are telling me that they are always fetching water. They don't have lights in their house. I think we'll check inside their house. Is there anything you want to say? So basically I want to thank God for my mom. Okay. You know, she tries everything she can to feed us, pay our school fees, make us happy. Is there anything you want to say to Nigerians? So Nigerians, if you're in the industry with my dad, you're seeing us now. Come and meet us. I'm here, Chelsea here. Their school fees should not even be a problem. Right now they can't go to school again. Abi? I can even show you today the school sent me a message. To me, the children, they should be called. You don't get. For me to come out and say my father is Mr. Ibu, even if Mr. Ibu is no more in this Nigeria, I swear to God, it should be lived from hand to mouth. I swear to God. Oge mfanya video nkwu ha na-eri egbo dike ebe ọ nọ. Gịnị ka nwunye Ibu na-akọ na ụlọ niile Ibu hapụrụ ya, prop niile. Ibu mgbe Ibu ka dị ndụ ka nwaanyị bido na-enye eji na aja, ana Ibu kwesịrị asị nwoke, o mere ebe enyere ogidi na aja ịgba arụkwaghị m. Mana ọ ka a na-azọ ka ọ ise.
n'ezie nkịta ebe ihe property niile o dobere ama na ibu bụ na onwe hụ na o nwecha at least 4 buildings ka nwaanyị asị na ha ncha agwụ na nkịta na ebe na ha bi tenanti na keke nwaanyị si legide n'ụlọ lechacha ihe ụmụ ya ị na-ele na asị gịnị ebezige enwe ihe m ga-akọrọ unu maka na tupu ịbụ nwa enwere mgbe okwu daburu na bie nwaanyị na-eti jadadada onye na-efuru vidio ahụ ọ pụta na-eme vidio na-eme gaga ịma na ụkwụ ji ha na-agụ gbara bịa ụgwọ mgbe ahụ ọ dị ka nwoke a na-aya ahụ ego na-adị abatazi etu o si abatabu mbụ ka ya bụ ihe bidoro nwoke kara ijiri isi ahụ mara ụtọ nsị mana ebe a na-eme ka azụtagodo ndụ ka emegidere ya ọ dịkwa mma mgbe ahụ mana isi ya mechara ọpụta ha na ya bụ ihe maka na elotara m na enwe mgbe m kpọrọ ya sị nwanne m nwoke kedu ihe na-ada kedu etu ọ si dị kedu ihe mbeziri nke bụ na ebutara ya dị ọsị m hapụ ya na emezighị ya n'ezinụlọ na-emezighị ya etu ọ na-esi ekwukwa wee mee ha maka na amaara m na mgbe ahụ tupu igbu yawa ahụ mgbe ahụ a bidoro ya na Lagos ọ bụghị na agba na ogbenye nke mgbegiri nke bụ na o nweghịzi ego ọ ga-eji mee na mana ibu ka nọ na-akwa ọrịa na Lagos a na-eme plan etu a ga-esi ree ụlọ ya na Lagos 60 million onye kpọpụtara ibu na Lagos a bụ ihe mụ na ya nọ na-agwa m sị m na ọ bụghị dị na ha kwadoro ire ụlọ ahụ 60 million nọ na ihe a gwara ha na a chọrọ ire bụ 45 ka e wee gbaa apriko ndị mba na Chile ka ndị ụnọ chọrọ ire anyị mara igbu nụrụ ọtụtụ nwaanyị ọ bụghị ofu nwaanyị ka o ji ọ bụghị arụ merụ ike gwụ agụ enwe ike igositụ ndị ba o kwuru ya sị na ọ bụrụ na ije nke mbụ jee nke ịbụọ ọ dabaha iruzie nke ịtọ na ị ga-asa anya onwe ya ka ọ na-ekwu maka ya ibu nụrụ nwa igwe ndị be ha mechaa ọ daba afọ m ya mbọsị a gara akwamozu o gwara onye ọzọ nụrụ onye nke a bụ na ọ fụrụ ya mgbe ihe dịwagoro mma nyewa n'afọ gịnị dị ka ọ gbara onye nke ịbụọ ka onye nke ịtọ mgbe a na-eme most beautiful girl n'Imo steeti wee mewezie ya etu a ka echi chakụrụ o wee bido mmewe na a na-anụ di na nwunye nwoke banye ha ọ dị mma abịa n'ihe gbasara ezinụlọ kọgodoro anyị ihe gbasara ezinụlọ na obi dị m mma ịkọ maka ezinụlọ m ịmaga agba mbụ tụ n'ogwe agba ịba ọtụ n'ogwe ọ bụrụ ogwe ka a na-apịrị akụ ọ na-abụ ije nke mbụ mee misteki jee nke bụ mee misteki ịsa anya mmiri jechighezi ya arụtara m nwaanyị dị m mma nwaanyị zọrọ ebe n'Imo steeti mgbe ọzọ na ndị kacha mma mgbe a ọgbata onye nke abụọ nwunye m mara mma nwaanyị ụdị na ihe dị mma na-adịghị mma ugegbena mma na ajọ njọ wee je mụrụ onye mara mma wee nụkwara onye jọrọ njọ a bụzi mmụzi ya nwaanyị ana m ayọrọ ebere ana m eri ọkịrịka ọ bụgoduru na ọsụsọ ofu na ahụ ka e rere 60 million i wee mazaa 60 million within 2 years nwoke nwụrụ ọ bụrụ na ị rụrụ na-eji arụ ụlọ na village i wee na-asị anyị na enweghị ebe ị ga-ebinwu na Lagos a na ada akwụnye ụgwọ ụlọ ego niile e retere n'ihe ahụ ọzọkwa bụ na dịka anyị afụra vidio ụmụaka ya mụ na ofu onye n'ime ha kwuru n'abalị ya I decided to do this video today because this her character is becoming a slap to the rest of my dad's children and family. This is a woman that my dad died and left a lot of properties and things for all his children, but she chose to take everything for herself and her children. My father's property, his house in Lagos, she sold the house for 60 million. She didn't bother to reach out to any of his children or anything. And even when I called her asking her for money for my work, she told me she doesn't have. She didn't even reply some of my messages. She didn't pick my call. His house in Enugu, she sold it. Video ahụ ha na-ekwu na ihe niile eretara n'ọsụsụ ya ma ebe o dewere ya maka na ịma ebe ọ bụ na nwoke na ihe na-adịghị na mma ezinụlọ nwere etu ọ dị mgbe ahụ nwaanyị wee take over mana ihe anyị na-ajụ bụ kedụzi nke ọ pụtara o ruru nke bụ na apụtara bịa yowe ego ibu na ya ahụ ayọrọ ego ayọtara amaara m na ego ayọtara ihe fọrọ ka ruru ihe dịka 50 million or more e wee segide okwu mgbe ahụ o wee banyezie nke bụ na ndị polisi
maka ndị polisi metara bata n'ime ya ndị polisi wee ka ejikwa egodo ego ahụ ka ejikwa ego ahụ ka e ga mechaa akwamozu ka a bịazie mara etu esi mezie ihe ị na-afụ mgbe ibu na anya ahụ ụfọdụ n'ime ha abịazie ụmụ nke a na-akpọ Jasmine bụ adopted daughter Ibu dịka a gwara anyị mgbe e mechaziri nwunye ya wee pụtazie ọ na-enye ya ibu nri n'ụlọ ọgwụ ọ na-evidio ihe ọbụla ọ na-emeri di ya nọ na-akwa ọrịa ọ na-evidio the other girl nke ọbụla ha eme ha na mgbe ahụ anụrụ ebe a na-azọ onye ga-enwe upper hand nwoke wee na-anwụri kịta na ụlọ ego ahụ niile ma nke a tụtara ndị polisi si zigburu andị m chọ na erelize the money na ebe ka ọ dị ọ na nwaanyị enwebughị ihe ọ na-arụ ọ na-enweghị ihe ọ chọrọ ịrụ na oriakụ ka ọ bụ na ụmụaka na-enweghị onye ha nwere ike ime ụmụaka Ibu ndị nwaanyị nke ọzọ mụrụ kwuru na enweghị etu ha si mara ego one emetara na ihe gbasara ihe anọ m na kọmitii burial kọmitii Ibu ama m na atụtara ego ịbụ na enweghị nke emechara aga sị na ka agaruo ụlọ ọzọ na-abụghị nke Ibu ruru arụ nsị ya na ego agha na-eme ha na ọ ka mmasị were mara etu ndị bịa ga-esi mee ha asị na a na-arụ ụlọ ahụ oruhu lintel eruhu lintel mmiri bịa kwokepụgbuo ihe na bịa buru ọkara n'ime o wee bụrụ na o ruru kịta na-erughị afọ na-abụ nwoke nwụrụ nwaanyị pụta iyi ego biko ọ bụ etu esi emenụ Igbo unu na-ekwe n'anya biko ọ bụ etu esi emenụ ebetika ihe ha nwere etu esi agba m n'obi eziokwu Ugwumba ihe mere na ndị be anyị na-eme nsọ ana ụmụ nwaanyị biko gịnị ka unu chi ụmụ nwoke bụ ka njụ unu gịnị ka unu chi ụmụ nwoke bụ mmadụ ya bịa nụọ nwaanyị ịkụrụ kpakara papapapapapa ike pampapa nkụrụ ọnụ pampapa jebe ije dị chefuo na ịmụtara ụmụaka oke na ihe a na-ekwu na ịmụtagoro Ibu nwaanyị ụmụkwa ya anọmụrụ ụmụ ndị ọzọ oji edo prọpti Ibu a na-ele ya ị na-akpari ego a na-ele na-akpari ego daa mọnị ya invest ya nye ọ bụrụ na onwebụ ihe ị na-eme ihe achọ ọrụ kịta ihe meziri bụ iji na-ebu nwunye Ibu na-ayọgharị ego pụta na social media na-emebi afọ gị sebu maka Ibu na-ekwanwugo ịghọrọzi mmadụ bikos na kịta ịpụtara ihe a ndị mmadụ ebido jụba ajụjụ kelee ego eleta na kelee ego ereziri Ibu kelee ego eji mgbe a na-akwụ ya ma mgbe ọ na-arịa ahụ ma ebe ka dị mọnụ dị gịnị ka ụmụ gị akpọ gị ijide Ibu mere biznes ha ka iji nwunye abụ onye ebe ka obodo mkpọ ekịta na so ihe mabụrụ onye mana mkpọ afọ be ha kịta nwere ike ndị mmadụ eche na anyị chọrọ ịkatọ ndị be ha ka ghara ịkpọ afọ mana ụfọdụ maara ebe ochi biko kama na ọ onye Imo steeti ihe ndị ajọ obodo na o nwere agwara ndị mmadụ kpọrọ ka ọ dị consigned to particular people kero nke na-azọ after 2 years ka aka na-epụtago na social media na-ayọ ego na-ahazunwuzi ụmụazị all the same problem ka a na-enwekwa na single mothers nwobere ife gara ịkpọkọrọ ụmụazị gbọfere ụmụazị gbọfere nwobere bugharịba efere jọba ego n'ebe single mother industrious mother ọ gịnị ka nwoke mere ụnụ ụfọdụ n'ime ụlọ egbu iche ka nwoke dead ọnụ anwụ ọ ka esi eme ike gwụrụ Ugwumba ike gwụrụ ịma ihe ya bụ ihe eji enwute m ihe o ji enwute m bụ na amaara m ụdị obi Ibu nwere mgbe ọ dị ndụ obi nwanne obi enyemaka o nwere mgbe ahụ na anya ya ma mụ na ya kpagide nsị ya nwoke m na-enwe nwanne ya nwoke na-ewere ana ya na vileji na ọ na-eme ya na nsị ya Ibu amaara m na bụ unu na Amụrị na mgbe ahụ ọ bụrụ na e nwere ana ruru 10 million naira ma nọ ndị dị n'ogologo ụzọ ana bụ na agarabeghị ọnụ mana amaara m na e nwere onye ọ ga-abụ ọgbakwute gị kịta ịnụrụ kịta na-eji mmụọ na 10 million ga-eme iji dị ya na ị ga-ewepụta ya Ibu ọwa eziokwu gasị ọsị m nsị hapụ ya na ọsị m na ọ dị ka mmaara na ihe a ka ya gwara ndị a izu ụka na-abụ gara aga mgbe ndị be ha bịara mee nzukọ sị na ya achọghọ ihe ga-eseburu ya na mmadụ etu a ka obi ya bụ nwa amadi dị o wee bụrụ kịta na o ruru oke ọkwa popu gịnị junior pope nwụrụ mbọsị a nwunye ọpụtago bịa ya ego I wonder ndị ọzọ niile di ha na-anwụbu bụ Nollywood stars adro as big as Ibu abatara ego as Ibu adro as famous as Ibu ha pụtago bịa ya ego
ọ ga-ejibu biko na onye ọbụla kama ị ga-enye ya 1 naira akị oke tapụrụ atapụ kama ị ga-enye ya were ya nye nwa Nollywood echefuna m afịa okpuru ya na-ere eziri ego were ya tinye ebe ahụ imekọta na ga tụfuo ego ọ bụrụ na ya bụ nwaanyị na maka ihe ọ pụtara bụ imepe anyị shọpụ n'isi ka e were obi mgbe niile a na-atụrụ ya ego ị na-eri a na-atụ ị na-amaza ọ bụrụ na ma ego eretara n'ụlọ nke Lagos ma nke amadị m etu ị ga-esi ka obi gara ya bụ ụlọ na-egota ha ọzọ maka eche m na ọ bụrụ na ife ilie na ebe unu bi n'ihe na ịma mmeten uwe na ihe karịa ime bụ ikekwe ọ bụrụ ire ebe ọ dị na ebe Lekki ire ya ịgbarata na Surulere ma ebe ofu goro obere ụlọ ma je Badagry safe hapụ kedu nke Badagry na enwere ike asị na ejighị ihe na-azụ ụmụaka nwaanyị onwe status Surulere o nwere onye shi ihe na pụtawa onye shi Lekki pụtawa nwere ike ọ megide ihe na ọ dabata na Surulere asị na ọ ka bụ ofu mmiri anọ n'ite asụ mana a maara na ọ ga-ebete ego weta ego ma ego ọ ga-eji bido biznes ma ego ọ ga-eji ihe na nke bụ itinye afọ ibu na ụdị gbagharịwa maka na nwoke ebe nwoke na ọ ga na-eme ihe na ọ dịghị ka ga-asị na anyị nwanne ya nso mgbe ọ dị ndụ maara na ibu dewere ego na-abịadịrị yowe ego mgbe ahụ na anyị ya bụ na enwere ndị chọrọ ya maka mgbe ahụ nke emerie 40 years ka on stage enwere ihe na-emerie mgbe ahụ ọ gaa Abuja ụfọdụ ka i wee kwetu iditins ada ụfọdụ n'ime ha onye nke na-eme nke ọ na-ejide na o wetaghị ego o metara onye ọbụla ọgọzi anụ enyi onye bụkata nke ojide na onye nke ewetaghị ego o metara anọkọtazie asị na Jasmine mee nke a Jasmine mee nke ọzọ ihe m maara bụ na ka a ghara ikwu ihe ụfọdụ mana ebetike ihe ọ dị ka ya bụ ịma na anyị nwere ihe okwu m kwuru na mbido ọkụkọ na-ekwe ka esi ahụ ọkwa achọrọ m ka i jiri ohere adụọ ndị ụmụ nwoke ọdụ kedu ihe mmadụ kwesịrị ime ụfọdụ ekwuo na ọ na odehe wil nsọ na-ede wil ụmụ ya ka ha gwana ma amakwa m na nke okenye Valentine na karịa orugo 30 years ma ọ karịa a ga-egosi unu pikcha nne ya anyị n'afọ na ọ bụrụgo dị mkpa ma nwaanyị ndị nke nwaanyị nke ọzọ mụrụ ha etolitego ka ihe a ga-eme ihe ndị dị ndụ ga-eme ka ụdị ihe a ghara ịda n'ezinụlọ ha ma ọ bụrụ na nwoke jewe Igbo nwoke gana m ntị biko mụ abụ Chidere Petike ndị Igbo ihe a bụ Ugwumba ime obi eziokwu anyị achọ okwu mma anyị na-ekwu eziokwu gbọwa ụdị problem a na-agbara ọsọ especially ọ bụrụ na ị nụrụ nwaanyị na-abụ ma na ịnụrụ nke mmecha nụọ nke abụọ gee ntị bido mgbe ị dị ndụ ọkwa ifere ihe anyị nwoke na-eme ị na-akpakọ ego aeroport nka rụọ nka sometime ịkaba nka ụmụ gị na nwunye gị dị interested ka ị nwụọ ọsịsọ ka ha nwee ike possess the hotel o nwere ike nọ na hospital bed anaghịzi ka onye ego ta aspirin nwoke a eji wee dị ndụ ụmụ gị nọ ebe ha nọ na-ekpesi ekpere ike na nwoke a kwesịghị ịnwụrụ nwunye gị na-arọ anya ụmụazị na n'otego ịgbadobere basko haya na-achọ ụmụazị agba basko haya ka ị nwụọ ọsịsọ so ihe nna-achọ ịgwa gị bụ dat na ọ bụ ha na-enụrụ nwaanyị na-abụ ome ka o si wee dobe na-aka nka nwanne inwe property inweru ịdana ibido wil be on time ọ na ibidoro ị na-ele ị na-eri ego ị na-ele ị na-eri ego ilegide udofe anya na mgbe dị ndụ ka ị na-eme ilegide ha olu ha na mgbe ọ dị ụka sị dat na ha nchemozi nke take care of you labani fọrọ afọ ilechakọ ha ncha niile iwere ego mụ ndị chọrọ inye okeke na 2 naira ụkafọ na 2 naira maka ụgwọ iji ụmụaka gị ebe ịzụ ha n'akwụkwọ ịgba ha na ụmụ gị zụcha ha na yunivesiti onwezi ụgwọ ọzọ iji ha ndị nke ọzọ bụjara so ọ bahụrụ na ụmụ nwoke na-aka n'isi ịzụ ụmụ ụmụazụ azụ si etu a ka udo wee dị ị na-ịpakịrị ụmụazụ ego a na-eche oke nwụọ ana ọgwụ nwa ha ya nwa ya bikọz o nwere ike kụrụ mmiri onye ekwe gị mmiri ịkaba nka achọ moderate baby sorry moderate ka ebe ha na nke old people's home o nwere nke alụrụ na agụrụ eri nke ezi unu enyi nwoke bịarụ ebuka ebuka obi bịara esi m hapịa buje Enugu steeti ihe gbasara gị na Ebuka Obi n'okwu maka o mere obi pụsom ga na-ekwu kịta ibuje obi pụsom mana ị na-ekwu kịta ka ndị mmadụ kpụga ndị mmadụ ebe a sị na o nwere ikaba nke ebuje gị na nke nwere ikaba nke ọ na-ebuje gị na igbo abụrụ m onye Anambra na ndị Anambra ka arụ ego a ka a ga-ebuga ebe a ifune ha na-ekwu ebe aka trọbụ isi ndị Igbo hapụrụ ugwu enyi nwoke ọbọda ihe nchọrọ ịgwụ bịara ekwena ka ebuje gị obi pụsom ịkaba nka na ebe gị nwụọ
ana ụmụ gị mega abandon onye ka na-agba ihe ji mega abandon bụ ha na ego adịgo too much and gịkwana ntụ nwoke na mpachi finally nke a na-abụ nọkọta etu amụ na na-ekeni bụ ịkpatara ego ịkpọrọ ụmụ gị na-ekpụpụsị obodo oyibo gee ntị the worst thing ya eme gị asị nwoke ebe ịkpọsị ụmụ gị obodo oyibo maka na ha chọ nkiri achenatanụ asị na nna nọ na anwụ anwụ tata ha chenatanụ o nwere ezigbo enyi nwoke kwu na ọnọwụrụ fa programs bill ya ka ọ bụ nwunye nata Naijiria nwụọ ụmụ ya anatarọ nwoke mmadụ sọ nye ma nọ n'ụlọ nye na-esi esi nye na-agba agba ojecha ahịa nata mgbe bill ya oje buru ofe dakpa mee garị at what age so ihe na-ekwu bụ na ọ bụrụ na ụmụ gị na ebe na Naijiria dị too tough ngwetara Naijiria o mee nke ị chọrọ ịkpọpụ mee tụrụbọn tụrụ ogirisi ịkọ ọbụla ogirisi Igbo mara mma Igbo onye ọbụla ọmarịja ndị nke ọzọ na Naijiria ka e nwee ndị ya bụ kaba nke ana nnata mbụ na ọ bụrụ imego mistake a ụmụ gị ntị ọ bụrụ imego mistake ọsọ ụmụ gị n'obodo oyibo ha na-edobe ahịa maka ndị anyị bụ jee kịta jee adopt ụmụazị ọhịje mothers baby ine anya na family o dị ka sị data nwa ọbụla efere kpọrọ aja be gị woyi be gị woyi be gị ha chere na bụrụ ụmụ gị ịkwa right ndị nke obodo obi achọghị nata n'Igbo ndị nke ọzọ inherit everything okwifere ọga ha achọ mma anyị kpacha ụmụazị egbuo gị o nwere ka ha eji mọsụ ugo maka ọkọ nkere wuzi kịta onye mee mọsụ nna ọ bụ na o mere nke nnukwu kwatụrụ nna ya na front two story building ka na Lagos ọsọ mgbe bụ nke a na-ejide iche ọ bụ ha na ụmụ gị ya ha na-egbu gị jee kpọkọta ụmụazị were sọrọ ndụ onwe gị ha jebụrụ ụmụ gị ka enwere onye nọ n'ụlọ enwe oku aza nka na-asị biological enwe ka isi enweghị ife nna gị mee ka imere maka o so megide kpụọ nwa biko ka nwoke na kwụọrọ onwe ụgwọ mgbe Igbo na-ewezi m epetike ya wutena iwebiga n'oke maka na ama m na eziokwu na ya bụ ihe nwere etu ọ dị mana dịka anyị na-ekwu nwata nne na-anọghọ ka bụ ihe nọ mgbe nke nne ya nọ otu nwaanyị na-asị nwa ya hichaa imi o wee raa aka n'ime ha mụta etu esi ehicha imi ya bụ na ihe anyị na-ekwu bụ nwoke biko mara onwe maka na ụwa kịta nwere etu ọ dị ọ bụrụ na mgbadiko ogbe ọgụ na-akpụgharị ka ime nke a mee nka ị chọọ ịnụta onye ọzọ na ikpebiri ịnụta onye ọzọ ikpe amaghị mana hazie adịkwa ama maka na ịchọfere nwaanyị onye ọbụla na-ahọ nwaanyị na-ahọkarị nwaanyị na-ahọta nke ara na anyị enwekwa onye si na onye ara mana amarụ m na abịa na ya bụ ezinụlọ na ihe edewere zuru onye ọbụla iji bụrụ mmadụ mana tata ihe a na-ekwuzi bụ ọkwa irecha anya ụmụaka merijiri onye ọbụla mmeri na-aga akwadoro m ihe Petike kwuru na enwere mgbe ọ ga-abụ ịdịru etu a nna m meri ya nna m mgbe ọ kere ihe aka mpere mpe mgbe ahụ okenye onye a kenye onye a asị edewere m nke a nji azụ onwe m ọ nọ ofe ilie na onye na ọdọbiri ofure ya o jikwa ihe ọ bụkwa na ị ga-agwụ na ya kparakpara ọ nọkọta like this ọdọbiri ofure ya na-aṅụtara onwe ya nkwọcha na-erita ihe gụrụ ya tutu o ruo mgbe Chineke kpọrọ ya na ọ ga-eme ihe na ya bụ na enweghị ọ bụghị na ọ nwụrụ ọnwụ nke anyị na-asị onye gburu ya mba ọ kara nka ritakwana ihe n'ọnụ ya dewekwana ego ejikwa ya emechaa ya onye ọbụla ga-agbawa mbọ sọ ndị ọ kwara bụ anyị nwapere mpe mgbe ahụ na-enweghị eto echi azụ anyị ọ na-anọghị zụcha anyị n'akwụkwọ mana ọ wara oke edewere anyị ezigbo afa ya bụ ezigbo afa ka ego ya bụ na ọ bụrụ na ị nọrụ na-akpata ego biko nke ọzọ bụ ihe gbasara wil na gị nwa bụ nwoke mara mgbe ọ ga-abụ ruo ide wil ma ndị a gị na ha na-ese okwu ụmụaka gị iche na ịmụtabụgo ụmụ nwaanyị nke ọzọ gị na ndị ha na-adịghị na mma ụmụaka mụrụ isi na gaga ịkpọ na ha si na enwere ike o ruo mbọsị ahụ maka nke ibu bụ kwa nwunye nwoke nke izizi bụ ihe bụ so na ụgbọ bụ ya na-aga unu ga ha fue maka anyị nọ ebe ahụ nọrọ ya site n'ụtụtụ ruo n'abalị site n'abalị ruo n'ụtụtụ tutu emechaa ya wee bụrụ na nwokorobịa ya bụ ezigbo mmadụ na-amụrị nkanụ ka erutere kịta a na-akpụ ya na ọ dịzị ka onye agụụ gburu biko dịka m kwuru na mbụ iji pịachi okwu nke mbụ onye nye na ha 1 naira onye nye na ha fadin maka na akpa ahụ na-eshi eshi ọ dị ka nkata onye nye na 1 naira si na aji enye ndị ezinụlọ ibu
ọ bụrụ na ofu oge egwuregwu si na owusa agha ị mara ihe ọ bụrụ na erikporu dịka anyị naghị ekwu kịta na ego a na-ekwu amazagoro amaza karịrị 100 million ọ bụrụ na erikporu ya within 2 years na ọ bụrụ ka m na-ekwu maka echeghị m na ya bụ ego gwuru eji eme gị ọ bụrụ na erikporu ya within 2 years mara na n'eziokwu ihe ọbụla ị na-atinye ebe ahụ bụ na akpa nwere mgbapụ akpa na-eshi mmiri komkom ka ị na-atinye adịkwa ama mana etu ọbụla ọ dị anyị nwa bụ ụmụ nwoke kwesịrị iji amụta ihe ngwanụ anyị ga-apịachi ọnọdụ ọnwa ihe ga-adị ka enwe amaghị enwere ike inwe mpaghara nke ịbụọ nke maka na ihe dị na-eburu ibu anyị akọcha ya n'ụbọchị tata kama na dịka unu mara anyị adị achọ ka ya bụ ihe ote aka tobigo oke ọ dị mma epetike ndị Igbo mana chekwa jidekọrọ ebe a ụmụ nwoke akwụkwọ mụ na again na-ekwe anya ọ bụ ha na ife ya eme gị ka ị na n'oge bụ ebe na-adụkọrọ nwaanyị na ụmụ ya ma ọkwa ego ya na-akpagbo nwaanyị na ụmụ ya nwe ya bidokoribe egogo prọpati ịrụkarị ebe arụkọ lebinata ọ bụrụ ndị mmadụ were zụọ ọ bụrụ maka were zụọ n'akwụkwọ ka legasị gị were dị maka ụmụazị hapụrụ na-adịkarị useless ebetighị m ofu legasị ị ga-eme weekend a na-abịa abịa ị ga-akpọrọ m pụọ mana ikwe m nkwa last week oru mbọsị ahụ enweghị ohere a ga-atinye mbọsị ọzọ mana peji nke ahụ mechiri na-emechi a ga-emepe kama na legasị ihe etu anyị kwutere kịta legasị ị na-eme bụ na oru weekend a mụ na gị aga maza nne anyị ga-eri tinye n'afọ anya na anyị na-agba mbọ adịkwa ama UGWUMBA adịba